This is a product of faith, a product of determination. When Uche told me of this project, I told him, Uche, I don't think you know what you're talking about. A radio station license can only be approved by the president of the country. No state governor, no minister of communication approves the radio license. So for those that wants to go and get it tomorrow, it must be signed by the President, Commander-in-Chief of the Armed Forces of the Federal Republic of Nigeria. So can we clap for the determination, doggedness, and then the passion which Uche exhibited in getting to this feat. I also have to, but I have not even gone halfway. But look at Uche has finished his work. Of course, when I had one in Anambra, and I was arguing with Uche, take up a cement. Today we are commissioned, so I thank you. Thank God I have done it for you, and so you will do it for me too. Amen. And do it for all of us. Amen. Well, I can see pictures If his camera, go to the window. I got mine before him. You won't get picture here, go to the window glass. When I take picture, I take anything that you will never have a half plate. No, anything, never have a half plate. So let's for you that are working for me, please, bringing this project to his hometown. I got to show something again. Because he's creating open way to the railway. Walk on. You want to read news? That's what the read news. Please, just give me. No way. Oh my God. Ana m achọkarị ime ihe dị iche. Ana m achọ ime ihe onye ọzọ mere. Mgbe ọbụla m nọ na-eche ihe m na-echewo. Gịnị ka m ga-eme na-enwebe onye mere ya mbụ? Otu ndụ m dị. Mgbe m bidoro ikwu okwu tiwe ya na CD. Ọtụtụ ndị nọ na-ekwu okwu, nwere onye a na-akpọ Mr. O n'Ọnịcha. Mana nke ya wee okwu ya nwere label. Mana asị m mba ka m mee nke m. So ana m achọkarị, ana m eche gịnị ka m ga-eme ka nke m dị iche. Ya mere m ji sị mba na m bulata ihe a n'ụlọ anyị na ọ ga-emekwa ka ụkwụ na-abata. Enwere mmadụ niile batara ebe a taa. Enwere na Akabọ Ikeduru awụrụ ụlọ obodo eji ama atụ. Iwu anyanwụ n'onwe ya dị obi juru ya si o na ya si azụ ụlọ ugbu a ya batakwuo gwa uwe okwu owuwo nke ịgba moto gawa. Ọtụtụ ndị nna dede m Betel Amadi o mekwu ka ndị mmadụ ndị ụlọ anyị mara n'eziokwu na m hụrụ obodo anyị n'anya. So abịara m hụta n'obodo m ohi adịghị ya, anya ukwu adịghị ya. Ndị obodo anyị ji aka ha pụta sụọ ụzọ, ji aka ha pụta na-asa abụ nri, ji aka ha pụta ha hụrụ ya ka nke ha. Ndị ọkada na-ekele, ndị obodo niile na-ekele. Mgbe m nọ na-achọ ala ebe a ga-eti iche eriri ndị a, onye isi ọngwụnye ebe ọsị gị gwụnyewe n'ọhịa ọma ka ị na-eme. Mgbe masta anyị nke mbụ dara, otu aka na-abịara m mgbaru ka ga-asị na mmadụ nwụna ụfọdụ na-ebe akwa iji gosi n'eziokwu na uche ha dị ya. Mana taa ha hụla na ihe ahụ anyị kụrụ na o puola puokwanụ nke dị egwu. Ana m asị Chineke nara ekele. Nke bụ n'eziokwu na o ji ihe nwata weli aka elu na aka jiwe na ọ ga-eweda ya.
ịhụ ugbu a egwu adarịwala ebe ọ na m bụ onye mbụ anakwa anụ kepụkepụ na Sunny Ade King Sunny Ade nke na-akụ egwu eke ese ọkụ ezigbo ọyị nwoke o nwee ebe ọ gara egwu mana ọ ka abịa nke ya bụ community radio mana ọ na-abịa mana ọsọgodi ya rụọ onye ọzọ arụkwa onye Igbo abụrụgo onye mbụ ana ọ bụ ihe ikele Chineke ndị Igbo amụtawakwala n'eziokwu na akụrụ ụlọ ya aka ebe o si obodo enwego ka o si dị nya na onye na-eme ya na-echeta ụlọ dịka m megoro ugbu a agbakwa m na ndị ọzọ ga-etire m aka ndị otu anyị ga-eme ndị ga-arụ nke TV ugbu a ga-arụ ndị ga-arụ nke newspaper ị na-eme gị na-eme n'ama nna gị maka na ihe niile ị na-ahụ na taụn ịchọkwa ebe a ịchọ ọkụ ịchọ esi ịchọ ihe niile ị chọrọ ebe a ife ị nọ ebe a sị foto gwa mmadụ ị nọ n'Abuja ọ masị gị mba so aka na-akpa ọjị azụ ọgba ngọ ya bụ na Igbo etetego n'ụra and taa dịwa mma ọya dị na-aga mmadụ ekwesịghị ịgwa ha agwa na ịgwa ochintị na agha esula ya bụ na ha nwere ejila aka ha ahụ o nwekwa ụfọdụ ndị ga na-ata aka n'eze si chai maka ọtụtụ ndị dị imirikiti ndị na-akpatachara ego karịrị nke a nọ na ọnọdụ karịrị nke a mana ụdị ihe agbata ha n'obi n'ihi enweghị ịhụnanya n'ebe obodo ha nọ mana nke a bụ mmepe anya nye onye ọbụla and o doro m anya na site ugbu a gawa ihe ga na-eme ọha na eze ekelela m unu biko ndị ọma na-adị mma ihe ọma ga na-abịara unu ndụ mmiri ndụ azụ ogologo ndụ arụ isi ike ndị ile bịara abịa nọgị ndị na-ebere aka ha hụ otu o si gaa Chukwu gọzie unu ndị ile ọ gara amasị ịbịakwanụ mana ha enwe ohere bịa onye nwe m gọzie unu ọ ga-adịrị Igbo mma ọ ga-adịrị nwoke mma ọ ga-adịrị nwaanyị mma onye anwụna ma ibe ya efuna ihe anyị ga-eri bịa nke ga-eri anyị abịala ndewonu a na-akpọ m Nkiru Uche Ogbuagu awụ m nwunye Uche Ogbuagu ka unu niile maara taa ka anyị na-emepe My Radio FM Owerri nke di m wụ onye isi ya founder CEO ọwụ ihe dị mfe enwere a lot of challenges but na ihe niile onwe anyị nwere obi aṅụrị na taa even ị ga-ahụ weda na mmiri ezodi otu anyị nọ n'udu mmiri ezodi taa ọ izi n'aka Chineke nọ na project a ọwụ ihe dị mfe but na ihe niile Chineke mere ya ọ dịrị anyị mfe today. Very distinguished guests, it is my singular honor and privilege. So today, unveil the Lavender Foundation, the NGO established by Ambassador Uche Ogbuagu in his quest to continue to help humanity and to help the less privileged amongst us. What you have done today is what God has just said, the injunction God has given in the Bible. Give to those who are the hungry and better off. What you have done today, this foundation will last and continue to last and stay beyond you. The children and great-grandchildren will understand the strength and the idea behind this foundation and the situation to ensure that the indigenous people amongst us who are the less privileged are being taken care of. As we continue to do this, then God continue to bless you through Christ our Lord. Where are you? Yeah, that is the inauguration of the Uche Ogbuagu from President. Like I said earlier. Aha Senator Samuel Nnemeka Anyanwụ eji mara n'ala Imo State wo Samdadi amụnajụta ya ndị Imo East nke na-akpọ Owerri Zone n'ụlọ nzukọ omeiwu nke elu Senate ọmụ akwụkwọ onye isi oche nke agwa ọma na ihe gbasara mmadụ na edemede iji megide mmadụ abịara m here maka ịnọchite enyi nwoke na nwanne nwoke wee Ambassador Uche Ogbuagu onye nke na-agbape igwe eji ekwu okwu n'ala Ikeduru ya ka ji wee bịa dịka nsi kwuo n'asụsụ bekee oge na-ekwu okwu ekwu na ihe Uche Ogbuagu mere bụ ihe a na-egomi n'ala Igbo anyị na-ayọ ụmụ okorobịa ndị obodo anyị Ikeduru na ndị Owerri Zone onye ọbụla nwere aka ọrụ lezie ya n'ime ya n'ihi na enwere ugwu dị n'inwe aka ọrụ
na ihe mmadụ ji ihe mmụrịte mmadụ ka a na-eji anya isi unu ole anya ndị na-agba egwu ndị na-eme ihe egwuregwu nke football enwechaghị aha ndị nke na-akụ egwu esigo n'ihi ya pụọ mmadụ ya mere Uche mgbe Uche malitere ije a ụfọdụ n'ime mmadụ ekweteghị na ọ ga-awụ ha n'ụbọchị taa mana dịka o si wee obi udo na ịhụnanya na-eme ihe ọ na-eme nwee nkwado Chukwu wee gozie ya ọ wepụta ya ihu n'ụbọchị taa ana m ayọ ndị otu anyị ụmụnne anyị ndị ụmụ okorobịa ka ha ṅomie ihe Uche mere n'ụbọchị taa oge agafeela mgbe mmadụ ga-eche na ịpụta skuul ị ga-achụwa ọrụ bekee n'ihi na ọrụ bekee adịghịzikwa kama ya nwa ịma ị ga-emenwu tinye uju n'ime ya Chukwu agụzi ya ya mere na-agwa ha si na ha lee anya na onye ihe Uche mere ọ ga-adị mma ka ha nyere ya aka ike kwalite ya n'ihi na enye aka kwalite ya ọ ga-esi ebe ndị ọzọ ga-esi ebe ahụ wee mụta ihe ọ ya Jizọs sị na ahụrụ m ya n'anya akwadoro m ya mgbe ọ na-amalite ije ọbịa kpụtụrụ m mee nye nkwado pụrụ iche gozikwere ya dịka onye isi oche mgbe m nọ na lokal gọọmenti so Uche wee onye idi ya eme ihe o mee ya ọfụma otu a ka chọkwa ka ndị ọzọ soro mụta ihe Uche na-eme ụbọchị taa ndewo ọnwụ na ị hụrụ oge nwanne anyị nwoke wụ Charlie Boy oge ọ bịara ebe a enwere ha na-akpọ njikọ ndị Igbo nke m so n'ime ya ọwụ ịkwado asụsụ ndị Igbo kwado omenala ndị Igbo n'ihi na oge erugo mgbe ndị Igbo ga-ebilite n'ụra akara achị tere ma ya kara tete n'ihi na anyị nwere ụbọchị anyị kara achị ịgbasa ozi ọma ndị Igbo so I believe na ụbọchị na-adịghị anya ndị Igbo ga-etete n'ụra nke ọfụma ndewo ndewo also commended Ambassador Uche Ogbuagu for his vision and wished him success and great progress in his venture. A highlight of the occasion was the unveiling of the Uche Ogbuagu Foundation, allowed him to establish youth soccer to the next range in society. Nigerian artists and comedians have been urged to be patriotic by investing in Jesus J-E-S-U-S Jesus. Put your hands together. obi bụ m sọ nnu ị ga-ahụ na o nwekwana onye bịara ebe a ọ bụladị ndị bịara abịa n'onwe ha obi dị ha mma ma ọ fọzi onye ihe niile akwụ maka ya bịa ọ bụrụ onye na-achọ ịnwụ anwụ ọ ga-ama n'eziokwu na ụwa niile hụrụ ya n'anya obi bụ sọ anọ m on top of the world ndewo ihe dị ka otu afọ na ụma gara aga ngwa ngwa anyị nwetara laịsensị anyị ebidozie kwuo okwu ka azụtawa igwe ndị eji eme ya mana ọ bụrụ maka ịrụ ebe a arụrụ m ya dịka m nọ na-arụ ya ka m na-agwa Chineke okwu sị ya achọrọ m ịrụ redio ebe a dịka m nọ na-arụ ya ka m nọ na-agwa Chineke sị ya biko mee ka ihe a bụrụ ihe ga-enwe isi mana ọ bụladị mgbe m nọ na-eme ya elewe m anya na ọmụ awa onye mbụ na obodo anyị bụ Naijiria ọzi ka emechara ndị mmadụ agwawazi nsị na m lekwa n'ịntanetị na m lekwakwa ihe a na-ekwu n'ịntanetị sị ọ pụrụ mee a na-ekwukwa ndị si ebe ọzọ na mba Afrịka sịkwa na abịakwa na comedians ọkwago nwa bụ onye mbụ isi ebido zawa mmasị na ọ bụrụzikwa otu ahụ na a ga-eme ya ka ọ daa ụda mana taa Chineke ejiri aka ya mere onwe ya aha onwe nke m mere onwe m ọ tụrụ m n'anya ọbụladị ndị enyi m ndị m jọs sendịara tekst ụdị mmadụ ka anụ nwa nkwa jọs sendịara ya tekst sị na gbalịakwa bịa mana gị hụ na anya m nọ na-ajụ ya sị ego a eji gba from London ị gara enyere m ya na Chineke nara otu n'ihe niile o gosi n'eziokwu na ihe m na-eme dị ndị mmadụ mma o gosikwara ma bụrụ ihe ịma aka n'ihu na my radio FM 100.9 Owerri ga-eti ịgba maka na ube na-eji eji gị site n'isi ma na-ekele Chineke na-ekelekwa mmadụ niile ndị bịara na-ekwekwa nkwa dịka m na-ekwe na ihe abụghị maka politiks ugbu a redio steshọn a enweghị pati ọ nọ Uche Ogbuagu nwere ike ịnọ na pati mana redio steshọn enweghị pati ọ nọ ịhụrụ Alex Oti ọwa Abga ịhụrụ Dede Mbetel Amadi ọ PDP ịhụrụ nna m ukwu onye anyị ji mere nna n'obodo a Chief Emmanuel Iwu Anyanwụ ọ PDP ịhụrụ Ifeanyị Ụba ọwụ Labour Party mana na-arụkwara PDP ọrụ ọtụtụ ndị bịara ndị APC nọ ebe a ọ ji gosi na eziokwu na ọ redio anyị
It's not about giving things to himself, but it's also about giving. If it's not about giving to people, he will have set this edifice in a capital city. If you talk about giving back to people, he would have brought it to his hometown. So I think I encourage everybody here to continue praying for himself and can go more for his people. Thank you. Bụ nwafọ Igbo na-ekwu eziokwu, nwafọ Igbo nwere obi dị mma, ọ gwaghị na o nwere ife ọ chọrọ ime, ịbụrụ ya n'azụ o mee ya. Ọ nwafọ na-akwụ ndị ụmụ ogbenye n'azụ, unu n'anya ifu na ife niile emelie, akaja niile atụrụ ya bụ maka ọ na-akwụ eziokwu na-akwụ ndị ogbenye n'azụ. Mana a sị na ofu onye ji Chineke ka mmadụ niile, maka na oji Chineke wee buwe Chukwu ụzọ, Chineke wee na-anọdụ ọgụ. Unu n'anya ife omelitude na abata mee n'ogbenye na ebe esi mụ ya, mee fọ ndị mmadụ. Ọ bụ na ego ka a na-achụ, anyị ebulu ejebe Abuja, anyị ebulu ejebe n'Owerri, mana abịa bute ebe a, ọ ya bụ ihe abịa, ọ bụla ọkada ka ị ga-eji bata, iwere ọkada bata. Ọ bụ na okeke ka ị ga-eji bata, ikwu ife na-akpaghị, emee ka ndị ụwa niile nụrụ ya. Onye ife Chineke wetara ya n'ụwa ka ọ lụọ, anụ ọlụ ọ na-alụpụta. Ife nna ya ọwụ ka Chineke